Thank you.
University. Emeka we jabo obodo oyibo. Oluso
ego obuluzi ego so obodo oyibo wee nata wee kwụsị na Lagos wee bili o wee gola n'ala ụlọ na Lagos wee lụsa ụlọ kwụchie ụlọ ndozi isi wee kpọlụ ndị amị debe a sekuriti wee kpọlụ ma ndị polisi wee debe fuo kpọlụ ma abansasị wee debe si ya ọ na-echu ụmụ nwaanyị ga na-echu mmiri every day Emeka na-eke klọb anwụta 5 million ọkwụọ ụgwọ anwụta 10 million na-emeka akwụọ anwụta 15 million na-emeka akwụọ mana amama Emeka nọ na village ebe nwaanyị agaghị ụka agụrụ na anụ nwaanyị anya na village nwaanyị enwelozi ife ọ na-ede ege mmadụ nwaanyị adịghị echekwuzi ọlụwe n'ụwa nwaanyị adịghị echekwuzi adịghị aka ịmalụ Emeka nọ na Lagos akwọlị ndụ mama Emeka nọ na village aka ahụhụ ịma na ụlọ mama Emeka na-ehi mmiri ịma na nne mama Emeka na ọ na-elido nchacha ụfọdụ na-eleka mama Emeka n'ukwu Emeka nọ na Lagos eme mpompo ewelụzie n'ofu mbọsị ọya Emeka wee ralụwe ụlọ ọya ebe na-agọzi obodo oyibo wee nata dịbọyị n'ọba vileji ka ọ bụ nne ya dịbọyị nọzi na beba ebe ya na mama ya na-agbalị mama Emeka wee welu mkpọ wee gala ije wee welu mkpọ wee gala ije wee bịa beba wee kelesa mama dịgaghị wee na-eyi anya ọ sị ya mama na o nwekwara onye iyili m o nwere onye iyili m mama o nwere nwa ga na-akpọ Emeka nwaanyị si ya yesi na ọ bụ nwa m o nwere ofu nwa m mụrụ a na-akpọ Emeka mana Emeka nwụgo n'obodo oyibo Emeka jere obodo oyibo ruo ebe ahụ nwụọ anya m abụrụ ọzọ nwa m chacha dịbọyị wee sị mama deludu mama na Emeka nwa gị anwụla anwụ mama Emeka nke m nwere ndụ ngịnị ya yiri ka ngwa gị kwasị mama chelu ka kpọ Emeka na fon dịbọyị nwere fonu wee kpọba Emeka n'ebe Emeka dị jekọl Emeka ebuo kọlụ kwasị ya Emeka kedu maka mama gị Emeka sị dịbọyị ya rapụ okwu ya rapụ maka mama ya ka ọ dịba kwuru dịbọyị wee kpọọ onye Emeka na mụ na mama gị nọ n'ahụ m ga-enye mama gị fonu ka unu kwuo Emeka ka nye nne gị fonu ka unu baa ebe ọ welu fonu wee nye mama Emeka wee kilibe nwa ya na vidio kọl mama Emeka tiwa akwa wee bebe Emeka nwa m Emeka nwa m Emeka nya bụ na ịka dị ndụ n'ụwa Emeka nya bụ na ịka dị ndụ n'ụwa Emeka nya bụ na ịka dị ndụ ngwe na ahụ Emeka na-agụlụ na ka iwu pa Emeka sị mama ya nye ebezi n'akwa na-emesịa na ife ga dị mma mmadụ mama Emeka wee kpọọ Emeka o nwere ajụjụ chọrọ ịjụ gị ịnụ na ọnụ kwuru m echi ego nne gị ga-eji akwa m ka mmanụ ebe ọ bụ na ịkpatala ego wee lụzo abụghị niile ntalata n'isi gị ịnụ na ọnụ okwuru m echi wee jewarụ ego nne ka ị ga-eji akwa m ka mmanụ Emeka wee gwa onye mama nnu na ọnụ kwuru ga-echi 20 million ka m ga-eji akwa gị 20 million naira ka m ga-agbani mama Emeka wee yọba Emeka nye m 1 million ka m lie na ndụ mama Emeka wee yọba nwa ya Emeka biko onye nwa